Akuko Uwa na njikọta mgbasa ozi. Ndụ mmiri, ndụ azụ, mmiri akọna ma azụ anwụna. Etu aka nsi wee na-anabata gị n'akụkọ ụwa anyị n'ụtụtụ ụbọchị tata bụ Fraịde ma bụrụkwazị abalị 7 nke ọnwa Ọktoba afọ 2022. Isiokwu anyị ji wee bịa. Gọvanọ Soludo etoola ndị ọrụ nkụzi Anambra ma kpọkwazị oku maka ịdịwanye uchu n'ọrụ ha na-alụ. Iju mmiri bụ nke ekwu na o tochiri ọtụtụ ime obodo dịgasị iche iche bụ nke enwere na kansụl ime obodo Ọgbaru. Gọọmenti etiti bụ ndị nke ga-emejupụta usoro iwu bụ nke a ga-eji wee chekwaba ozi ụmụafọ ala anya bụ Naịjirịa ka ọ dịkwazị mma. Tupu akụkọ ụwa na uju na-ekwe ozi anyị ji wee bịa, Gọvanọ Chukwuma Soludo abịakwa maka iweta mgbanwe tara atọ n'ime Anambra steeti ime ka akụnụba ya n'ọnọdụ dị mma na ịkwado ihe ndị mbara uru bụ nke enwere na omenala Igbo ka enye na ya nkwado n'ụzọ pụrụ iche maka na otu osisi anaghịkwanụ emebe ọhịa. Ọka akụkọ bụ mụ Onyekachukwu Ugochukwu ngwa ome. Gọvanọ Chukwuma Soludo akpọgo oku maka ụsa nke izugbe iji wee tie ọkpọ masa aka nyegara nsogbu bụ nke iju mmiri na-ebute ma bụrụ nke na-ama ala anya bụ Naịjirịa aka n'ihu kwa afọ ọbụla. Gọvanọ Soludo mere ka amata nke a na anya bụ njem bụ nke ọ gara na mpaghara ebe a na-ezere ndụ ewepụtara n'ọtụtụ ime obodo dịgasị iche iche nyabụ iju mmiri metụtara n'ime steeti abụ Anambra. Onye nta akụkọ anyị Valentine Badogha ga-ewetara gị akụkọ ahụ. Ụlọ ebe ndị iji chụpụrụ na be ha nke gọvanọ gara njem nleta na ya bụ ndị nke gụnyere Central School Odekpe nke dị n'okpuru ọchịchị kansụl Ọgbaru, Crowder Memorial Primary School Onitsha nke dị n'okpuru ọchịchị kansụl Onitsha North, Ụmụọba Nam Unity Primary School Otuọcha ya nakwa Unity Hall Ụmụeri ndị nke dị na okpuru ọchịchị kansụl Anambra East. Gọvanọ Soludo gara njem nleta iji chọpụta ọnọdụ ebe obibi ahụ ebe ya na ndị ahụ iji chụpụ na be ha nwekwara mkparịta ụbụbọ. Gọvanọ Soludo n'oge na-ekwu okwu kwuru na gọọmenti nke Anambra steeti na-agba mbọ n'ụdị pụrụ iche iji hụ na ebenatara ọnọdụ ihe isi ike nke ya bụ mwakpo iji wakporo ha nwere ike ibute. Ọ kpọrọ oku ka gọọmenti nke ala Naịjirịa gbaa mbọ ịhụ na ewetara ụsa nke ga-enwe ntọala nyegara ya bụ iju na-awakpo ala kwa afọ ọbụla. Ọ yakwaziri ndị ọnọdụ mmadụ na-emetụ n'obi ka ha nye aka n'oge ọnọdụ dị otu a iji benata ahụhụ jere ndị mmadụ ma kpọkue ndị otu National Emergency Management Agency NEMA ka ha batara gọọmenti Anambra ọsọ enyemaka n'oge ọnọdụ dị otu a. Gọvanọ Soludo nọkwara n'oge ahụ kwe ha nkwa ezi ọnọdụ ahụike ma kwuo na gọọmenti nke Anambra steeti ga-enye ha nkwado iji mee ka ha nwee ezi ndụ ngwa ngwa ya bụ iju belata. Etu o si wee mee unu nọ Anambra niile ka o mee. Ana m akpagharị tata niile were anya m wee na-afụ ejego m Ọgbaru baa Ọnịsha fụ ebe unu nọ wee sị unu na anyị kwụ unu n'azụ. Anambra niile kwụ unu n'azụ. Onye ọbụla malụ nke ọ ga-emenwu iji nyere unu aka ka ife arapụ ịta unu afụfụ nnukwu ọ na-eme ya. Osote aka na-achị steeti a bụ dọkịta Onyekachukwu Ibezim ya nakwa ọtụtụ ndị ọzọ ndị so gọvanọ Soludo arụ ọrụ bụ ndị sonyere na ya bụ njem. Site na Ụmụeri, abụ m Valentine Badogha. Gọvanọ Chukwuma Soludo agụgo ndị nkụzi banyere ịdịwanye uchu n'ọrụ ha na-alụ dịka o si wee bụrụ nke dịkwazị nnukwute mkpa n'iwulite obodo na-aga n'ihu. Gọvanọ Soludo bụ onye nke mere ka amata nke a n'okwu ọ gwara ndị nkụzi na mmemme bụ nke eji wee cheta ha na mba ụwa nke afọ bụ 2022. Valentine Badogha ya nakwa n'akụkụ iwetara gị ya bụ akụkọ etu o si wee gaa. Dịka ọ na-eto ndị nkụzi ndị Anambra steeti maka nnukwu mbọ ha na-agba n'edozi metụta agụmakwụkwọ ka gọvanọ Soludo rụtụrụ aka mkpa ọ dị ndị nkụzi itinyekwu uchu n'ọrụ ha ime ka obodo kawanye mma. Gọvanọ Soludo nọrọ n'oge ahụ kwe nkwa ịgba mbọ hụ na ndị nkụzi bụ ndị netere anya nke ọma na Anambra steeti. Onye ji ọkwa chairperson nke otu Nigerian Union of Teachers ngalaba nke Anambra steeti bụ Comrade Nonye Chibueze n'okwu ya toro gọvanọ Soludo maka ime ka agụmakwụkwọ nakwa ọdịmma ndị nkụzi bụrụ ụzọ n'ihe ndị ọ na-eme.
oge ọ na-ekwu na agụmakwụkwọ na Anambra steeti abụrụgo nke were ọnọdụ pụrụ iche kemgbe gọvanọ Soludo ji weghara ọkwa ọchịchị ka Comrade Chibeze nọrọ kwe nkwa na ndị nkụzi na Anambra steeti ga-agba mbọ ịhụ na a na-enye ya ezi nkwado. Ọ gara n'ihu yọọ gọvanọ Soludo ka o tinye anya n'ụfọdụ ihe na-echere ha aka mgba nke o kwuru na ọ ga-enye aka ime ka ndị nkụzi tinye uchu n'ọrụ. Ya bụ mmemme nke were ọnọdụ n'ụlọ ndị nkụzi nke dị n'Awka dọtara osote aka na-achị steeti a bụ dọkịta Onyekachukwu Ibezim, ụfọdụ n'ime ndị ụlọ omebe iwu nke Anambra steeti, onye ji ọkwa national president nke otu Asatu bụ barrister Titus Akpaudo, onye ji ọkwa chairperson nke board Asubeb bụ dọkịta Vera Nwadinobi, ogbo ya nke PPSSC bụ ọkammụta Nkechi Ikedogwu, ndị nkụzi n'ụdị dị iche iche ya nakwa ọtụtụ ndị ọzọ. Site n'Awka, abụ m Valentine Mbadoga. Daalụ Valentine Mbadoga maka ya bụ akụkọ bụ nke iwetara. Ndị nkụzi mmadụ ise si na ụlọ akwụkwọ Anambra steeti bụ ndị nke tụrụ ugo ma rite ya bụ onye nkwanye ugwu ememme nke afọ abụ 2022 bụ nke si n'aka onyeisi ala obodo a na ya bụ mmemme bụ nke achịkọbara na Ego Square nke dị n'Abuja. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ etu o si wee gaa. Ijeọma Chukwunedum nke Abbott Girls Secondary School Ihiala bụ onye meriri dịka onye kacha achịkwata na skuulu nke ọhaneze dịka o si gbasatara Junior Secondary Schools, ebe Oriakụ Marilyn Uchenna Ugokwe nke SUSU College Mkpọ bụkwa onye pụtaranụ dịka onye kachasịnụ na Private Senior Secondary School Teacher. Oriakụ Yukeria Ikegwuonwu nke sikwa na Nigerian Science and Technical College Nnewi bụkwa onye meriri na Junior Secondary School category n'ogogo nke Junior Secondary School dịka onye bụ osote onye kacha mma. Hope Chekwube Ifetike nke Government Technical College Onitsha bụkwa onye meriri dịka onye na-esote onye kachanụ n'ebe gbasatara ogogo sekọndịrị nke ọhaneze nwe, ebe Federal Government College nke Onitsha nwetakwara nzere dịka Best Science Teacher Award. Ka ọ na-ekwu okwu maka ihe ndị a enwetachara, kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ Prọfesọ Ngozi Chumude kwuru na ya bụ ihe nke ndị nkụzi si na steeti Anambra mepụtara bụ n'ihi nkwudosi ike nke gọvanọ Chukwuma Soludo n'ịhụ na a na-eleta ndị nkụzi anya ma na-enyekwa ha ihe ndị dị iche iche ha chọrọ iji wee hụ na ha na-eme nke ọma. Prọfesọ Chumude kwuru na steeti Anambra ga-aga n'iru ị na-anwụ uko ha iji hụ na ụmụ akwụkwọ Anambra bụ ndị nọ nke ọma wee bụrụ ndị ga-agbanịsikwa ike soro ogbo ha nọ na ebe dị iche iche n'ụwa wee sọọ mpi. Ndị ahụ natara ya bụ nzere bụ ndị ebunyere moto Kia brand ya nakwa ọgba tumtum nke akpọrọ Salty Lady nakwa igwe eji enye ọkụ. Ha gosipụtara obi aṅụrị ha nyere gọvanọ Chukwuma Soludo maka ihe ndị o ji wee kwado ha iji wee hụ na ha nwetara ya bụ mmeri. Ndị obodo Ọgbakụba nke dị na kansụl ime obodo Ọgbaru bụ ndị nke ji nnọọ ọnụ nakwazi aka wee na-agụpụta mgbomgbo ka mmiri mebiri dịka iju mmiri gara n'ihu wee tojuo mpaghara dịgasị iche iche ma chụpụ ọtụtụ ndị mmadụ pụọ n'ebe ha bi. Dịka ndị ụlọ mgbasa ozi ebiasi gara njem n'ebe ahụ si wee kwu na ogo mmiri gara n'ihu wee na-agbago ma bụrụ nke tojuru n'okporo ụzọ bụ nke dịrị wee banye na mpaghara ahụ, tinyekwara na ọ bụzi ugbu a naanị ụgbọ bụ ụzọ esi wee na-eme njem wee na-aga na mpaghara ndị a. Paul Ezeoke onye nta aka anyị ga-ewetara gị ya bụ akụkọ. A bụ nke rimigoro ọtụtụ ụlọ, ebe azụmahịa dị iche iche, ugbo, ebe mmụta nke gụnyere Community Primary School Ọgbakụba na ebe obibi ndị nkụzi ya, ahịa nkwọ Ọgbakụba, be igwe ndị Ọgbakụba na ebe obibi nke ndị na-alụ ọrụ na Forestry Department nke Ministry na-afụ maka gburugburu, tinyere ebe ndị ọzọ. Ka ndị ABS na-akpagharị, ha fụkwara ebe egbosara ji, akpụ na ji nwannu n'akụkụ ụzọ, ọtụtụ n'ime ha bụ nke egwupụtara n'akaghị aka. Ebe a fụkwara ọtụtụ ezinụlọ ka ha na-ekpecha akpụ ndị a atụghị anya iji wee fụ na ha mere ka ọ baa uru n'ofu ụzọ maọbụ nke ọzọ.
ka ndị ABS na-akpagharị ha fụkwara na ụzọ sitere Ụga Junction wee gaba Atani Ọgbakụba rute Ọsamala na Ogwuikpere bụ nke mmiri atochigoro n'ebe dị iche iche nke mere ka mkpagharị isi ebe ahụ gaba ebe ọzọ bụrụ ihe na-esizi ike ugbu a. N'okwu ya ka ofu na ndị o metụtara na Ọgbakụba bụ Chief Fidelis Afubero kwara arịrị na iju a bụ nke megoro ka nweghịzi nke a na-eme n'obodo Ọgbakụba ebe obodo a bụ nke nwetagoro ihe nhịahụ na ihe mfu nke ego banyere na ọtụtụ ijeri naira ma bụrụkwa nke mebigoro ebe ndị obodo a si akpata ihe a na-eri. Chief Afubero sịrị na ọtụtụ ụlọ bụ nke dagoro ada ebe obi kokwara ha n'elu na ọtụtụ ụlọ ndị ọzọ nwekwara ike ịdanụ site na otu iju a si wee bie ha aka ọjọọ wee kpọkuzie gọọmenti etiti na nke steeti ka ọ gbatara ha ọsọ enyemaka iji wee fụ na ọtụtụ ihe ha ahụ ha nwere bụ nke a ga-enwe ụsa nye. na ndị nwe reserve aka ya ele ma iju gbasịa ka ma enwezi reserve otu ebe butezirifa niile ụfọdụ elesigo okwu n'ala so ọ ga-enwerịrị ụkọ nnu ife anyị na-ayọzi Chineke wụ ka anyị mara na iju agbasịa ma nri ọka ya pụta next year wee eme ka enwee manure n'ebe a dị agha mmeka ka anyị na-ayọzi n'aka gọọmenti ka amara otu esi nyelụfe aka nyere anyị nwe aka maka ndị nyelụfe aka ọ dị ka m nwere eso m n'ime ya enyere anyị aka onweta ụlọ ndị agha alụgharị ka alụgharị ndị dị affected ụkọ nne ya dị amara otu esi nyekwara anyị aka site n'inye anyị mkpụrụ ife ọkụkụ a ga-akwụkwa next year maka ụfọdụ ndị asọpụrụ ichekwa ka akwụkwọ next year ọma ndịzi. Onye ọzọ bụkwa onye iju a chụpụrụ n'ụlọ bụ Chief Joseph Odili ka ọ na-ekene Chukwu na onweghị onye nwụrụ n'oke ihe ndakpo a dagboro ha sịrị na obodo a bụ ofu obodo nke na-akọpụta ihe a na-eri na steeti a mana Naịjirịa ga-enwezi ihe nha ahụ ugbu a maka ihi otu iju si wee bịa busisiri ihe akọrị n'ala ma mebisie ugbo ebe ha na-akọ ihe nke ọ sịrị na o nwere ike butekwa oke ihe oriri na agụọ na ụbọchị ndị na-abịa abịa. Chief Odili kọwara na ndị ndu obodo a bụ ndị na-akpagharị na-ebupụta ndị iju a tabidoro n'akụkụ obodo ha dị iche iche na-ebupụta ha ebe dị akọrọ ma gwazie nne na nna ka afọ na ha jidesiri ụmụ ha ike ka ha ghara ịbanye na mmiri. Ọ sịkwara na ọ dị mkpa na gọọmenti gbatara ha ọsọ enyemaka iji kwa ebe ihe na ihe a ga-eyi aka nke na-abịa abịa. O metụtara m prọpati mmadụ ji bili ndị mmadụ ji bili abasigo na mmiri ife onyinye ha ji akọrọ akọ idebela mmiri eburusigo agha reserve anyị li for next year ife ọbụla ife abụla ịkọrọ akọ ife ọbụla idebere reserve for next year mmiri eburusigo na-akpọ gọọmenti Anambra steeti na gọọmenti etiti ka ọ bịa nyere anyị aka n'ife na ahụ karịgo mmadụ ọ bụ ife mmadụ ebu ka anyị nọ kịta bụ ụgbọamala iwere ụgbọamala na-anyagharị nyagide pụta na kota ịbịa gbakọrọ ụkwụ ịnọkwa nwa obere oge ige ịnabakwa ide na mmiri ka anyị na-edi a na-alarụ. Site na Ọgbakụba nke dị na kansụl Ọgbaru, abụ m Paul Ezeoke, akụkọ ụwa ABS. Aka nchekwaba nke Chineke bụ nke pụtara ihe ụnyaahụ n'ebe ama ama dịka Aroma Junction Ọka dịka onye nke na-anya ụgbọala tanka gbochiri n'ọnwụ nakwazi mmerụ arụ bụ nke karịa ime ndị mmadụ site na iburu ụgbọala ya wee tinyezie isi n'ebe awụrụ ihe ọwụwụ dị na Aroma flyover ma bụrụkwazi ebe nya bụ ụgbọala ji akụkụ wee daa ma chinye ụkwụ enu. O nweghị ndụ onye nke nwụrụ anwụ maọbụ ndị ọbụla atụfuru mana onye nke nye ya bụ ụgbọala nakwazi onye nke na-enye ya ntụziaka na-enere ya anya etu o si wee na-aga bụ ndị nke kwuru na ha nwetara ihe mmerụ arụ dị iche iche. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata nọ n'akụkụ oge ya bụ ihe na-eme. Oge ndị nta akụkọ sitere n'ụlọ ọrụ Anambra Broadcasting Service ruru na ya bụ ebe enwere ihe mberede okporo ụzọ emere ka amata na ya bụ ụgbọala
bụ nke bụ akara UKP 771XA bụ nke bụ mmanụ akị site na Amansi wee na-eje Onitsha tupu ya bụ mberede wee were ọnọdụ. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye na-anya ya bụ ụgbọala Maazị Kelvin Ogu nke sitere na Imo steeti kelere Chineke na onwero onye nwụrụ anwụ ma taa otu onye na-anya bọs ụta maka ịkwụsị n'iru ya mgbe ndị na-afụ maka trafik siri ha gaba. Ọ sịrị na ọ gbara mbọ etu ọ kwesịrị ka ọ kwụsị ụgbọ ya ka ọ ghara isu moto nọ ya n'iru, mana moto ya ekweghị. O wee mee ka ya bụ ụgbọala gaa n'akụkụ ebe flyover dị na ya bụ Aroma tupu o wee daa. Ya bụ mmanụ akị nke gbasịrị n'ala lụrụ na iru ụlọọrụ ABS wee mechatue moto ụmụ akwụkwọ. Dịka ndị nọ na mgbe ya bụ mberede okporo ụzọ mere bụ nwaada Ngozika Emesiana nakwa Maazị Chinedu Nwaka sịrị na onye ahụ na-anya ya bụ ụgbọala gbara mbọ etu o nwere ike n'iji fụ na ndị mmadụ emerụrụ arụ. Dịka ọ na-ekwu okwu banyere ya bụ ọnọdụ, onye bụ onye isi Anambra State Fire Service Engineer Martin Agbele ma bụrụkwa nke ọ bụ otu onye ụlọọrụ ya kwuru okwu Maazị Maduka Ọnụchukwu sịrị na ha gbatara ọsọ site na oku nke ndị mmadụ kpọgasịrị ha ma kelekwa Gọvanọ Soludo nakwa ndị Anambra Road Traffic Management Agency etu ha si wee mee ka ndị na-anya ụgbọala adịghị eti mmadụ n'ụgbọala ha n'ogologo ụzọ Aroma ma kwue na ọ bụrụ na ọ bụghị ihe nke a ha mere na ọ kara igbu ọtụtụ ndị mmadụ. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS. Onye minista na-akwụ maka nzikọrịta ozi nakwazi akụnụba n'ụzọ ọgbara ọhụrụ bụ Issa Pantami agago n'ihu wee kwuo na ọ dị nnukwute mkpa imejupụta iwu bụ nke ga-enye aka hụ na enwere nchekwaba nakwazi ozuzo pụrụ iche nyegara ozi nke ụmụafọ ala anya bụ Naịjirịa dịka o si wee bụrụ oke n'ọrụ bụ nke dịrị gọọmenti etiti na nchekwaba ndụ ndị mmadụ nakwazi ngwongwo ụmụafọ ala anya bụ Naịjirịa. Pantami bụ onye nke mere ka amata nke a na Abuja ma kwuo na dịka o si wee bụrụ mbọ a na-agba iji wee hụ na akụnụba nke ala anya bụ Naịjirịa na-etowanye na ọ dịkwazi mkpa na enwere nnọọ ụzọ a ga-esi wee chekwaba ozi banyere ụmụafọ ala anya bụ Naịjirịa n'ebe ọ metụtara ihe dị iche iche bụ nke ha na-eme na kwa ụbọchị n'ime obodo a. O kwuru wee sị na ya bụ ihe usoro amụma iwu ga-enyere aka iji wee hụ na ozi dị aṅa bụ nke echekwabara pụọ na ihe mmebi ma ọ bụ nke ga-ewetara mmadụ nnukwute ọdachi. Dịka o mere ka amata na n'agbanyeghị ọtụtụ mbọ dum bụ nke agbagoro site n'aka otu ọrụ NDPR na ọ dịkwazị mkpa iji wee nwee usoro iwu bụ nke ga na-akwado nchekwaba ozi ndị nke nọ n'ime obodo a ma bụrụkwazị nnukwute atụmatụ bụ nke mere ka ekewapụta ya bụ otu ọrụ Nigerian Data Protection Bureau bụ nke ekewapụtara na abalị 4 nke ọnwa February afọ 2022. Onye minista na-akwụ maka sayensị nakwazi nka na ụzụ yana ihe ndị nke chepụtara n'echiche nkọ n'ime steeti a bụ Chief Henry Ikechukwu Iko bụ onye nke kwuru na ya bụ iko bụ nke na-eku ebe ala anya bụ Naịjirịa si wee na-enweta ego yanakwazi mgbanwe a na-agbanwe ego n'ebe o metara uto bụ nke kpọkwaziri oku maka ịrụ ọrụ pụrụ iche iji wee gbochie ya bụ ọnọdụ ma mee ka ọ kwụdosie ike. Dịka o si wee kwuo na olugo oge ala anya bụ Naịjirịa ga-ejiri n'ihi ya wee wunye ego dị ọkpụrụkpụ n'ebe o metara ngalaba sayensị nakwazi nka na ụzụ iji wee gbaa mbọ wee mee ka ya bụ ọnọdụ yaraza ịdị na-abịa aga n'ihu ọzọ. Minista ahụ bụ onye nke lụsụrụ aka wee kwuo mkpa ọ dị ụlọ ọrụ na-emepụta ngwaahịa nakwazi azụmahịa dịgasị iche iche iji usoro nchọcha ya nakwazi so a ga-esi weta mmepe n'ọnọdụ wee hụ na ewetara ụsabụkpo na oyoyo n'ebe o metara mmemme akụnụba nakwazi mmekọrịta so ya iji wee hụ na amụma mgbanwe ego nke ala anya bụ Naịjirịa bụzi nke adịghị enwe iri mperi n'ime ya. O kwuru wee sị na site na ya bụ akụrụngwa nka na ụzụ ya nakwazi sayensị nakwazi inwe ụlọ bụ ebe a ga na-eme nchọcha ndị a bụ nke kwesịrị iguzobe na ndọrọndọrọ ọchịchị isii bụ nke enwere n'ime ala anya bụ Naịjirịa iji wee gbaa mbọ wee hụ na ndị nke na-eme nchọcha bụ ndị nke si na nchọcha bụ nke ha na-eme
wee mezie ka ya bụ ọnọdụ ihe a na-ekwu maka ya wee chigharịa n'ebe ọ metara ịlụ ọrụ ọfụma ka e wee hụ na ihe ndị a bụzi nke anaghị aga n'ihu dịka esi wee kwu okwu banyere ya. Ugbu a akụkọ anyị ananọ na mba Burkina Faso. Captain Ibrahim Traore bụzi onye nke arọpụtara dịka onye isi nke mba Burkina Faso ma bụrụkwazị ka Paul Henry Damiba bụ onye wepụtara na mpaghara west nke obodo ahụ na ya bụ iji akike wepụ onye nke nọ n'ọchịchị nke ugboro abụọ bụ nke emere n'ihe epekarịghị ọnwa 9. ya bụ obodo bụ ndị nke kwuru na ha banyere na nsogbu ndọrọndọrọ ọchịchị nke malitere n'abalị 30 nke ọnwa Septemba ma bụrụkwazị ka otu ndị isi nke obodo ahụ kpebiri iwepụ Damiba n'ihi enweghị ike ya na ijikwa ọnọdụ bụ nke kpatara iji egbe wee na-akpa ike ma na-ebukwazi agha n'ime obodo ahụ ma bụrụ nke a nọrọ n'ime ya wee kposa anya bụ ọchịchị ma wepụkwazi akwụkwọ iwu na-achị obodo bụ nke o wepụtara. Traore bụzi onye nke arọpụtara dịka onye isi steeti ahụ ka ọ dị ugbu a ma bụrụkwazị nnukwu onye isi nke otu ọrụ agha nke obodo ahụ dịka akwụkwọ ozi bụ nke si n'aka ndị isi obodo ahụ si wee kwu ma bụrụkwazị nke a gbasara ozi ya n'ikuku si n'aka onye nkwupụta okwu ya nyegara ọchịchị nke obodo ahụ bụ Captain Kiswendesida Farouk Azaria Sogo. ya bụ okwu bụ nke si n'aka Traore bụzi nke onye nke ekwuru ugbu a ga-enyezi aka iji wee kwu na o wetara ya bụ amụma nnwere onwe nke obodo ahụ ma hụ na steeti ahụ na ọchịchị ya na-aga n'ihu. N'ebe ọnwa Jenụwarị nke afọ a ka Damiba ya na ndị otu ọlụagha nke obodo ahụ gara n'ihu wee kpaa atụmatụ iji aka ike wee wepụ President Roch Kabore ma bụrụkwazị onye nke arọpụtara kwesịrị ịbụ onye isi nke obodo ahụ. Ọ ṅụrụ iyi iji wee mee ka ọrụ nchekwa bụrụ ihe kachasị wee dị mkpa n'obodo ahụ kemgbe afọ 2015. Burkina Faso bụ ndị nke nọ na-ebumagha na ihe metụtara ndọrọndọrọ ọchịchị nke obodo ahụ ma bụrụ nke a na-atụ aka ya na ọ bụ ndị isi ịkwụ ọnwụ bụ ndị nke gụnyere Al-Qaeda nakwazi otu ndị ọrụ agha nke Islam bụ ndị nke kwuru na ha nọ n'ebe ahụ wee jiri mgbọ ọgụ ma apịa eko dịgasị iche iche bụ nke ha ji wee na-egburite ndị mmadụ n'ime obodo ahụ. Onye nke gbabugoro otu egwu bọọlụ Super Falcons etiti ma bụrụkwazị onye kochi enyemaka tinyekwara onye nke nwe ya bụ otu egwu bọọlụ Maureen Madukiris Football Club MMKFC bụ Maureen Maduka nakwazi otu egwu bọọlụ ya bụ ndị nke wetara akụkọ na ha nọzi ugbu a na mba Morocco maka ya bụ asọmpi ụmụ nwaanyị bụ nke edetara ha akwụkwọ ka ha gbaa mbọ bịa soro wee gbaa ma bụrụkwazị n'ime obodo Morocco. Nke a bịara nnọọ dịka nnukwute ezumike nakwazi inweta ume ndụ ka otu egwu bọọlụ ahụ nwetara nyarịpụ ejenwu wee sonye na ya bụ asọmpi Dana Cup bụ nke nyere ha akwụkwọ akpọmoku agbara na Denmark n'ọnwa gara aga ma bụrụkwazị ndị nke kwesịrị iburu site n'aka ụgbọelu nke Danish Embassy n'agbanyeghị ya bụ nyarịpụ bụ nke ha nwere n'oge ahụ. N'oge asọmpi nke mbụ bụ nke ha gbara n'ime Morocco ka a na-ekwuzi na Maureen otu egwu bọọlụ Maureen Maduka Kids Team bụ ndị nke eji ọkpụ anọ wee gbagbu ma mere na ya bụ asọmpi bụ nke ha satara naanị otu n'ime ha site n'aka otu egwu bọọlụ bụ nke dị na ya bụ mba Morocco mana ya bụ nwata nwaanyị bụ onye nke ekwukwaziri na ọ na-esi ọnwụ ugbu a iji wee kwuo na otu egwu bọọlụ asọmpi ya nke a kpọrọ MMKC bụ ndị nke chetara aja na ya bụ asọmpi ndị nke fọdụrụnụ bụ nke ha ga-agba n'ebe ahụ iji wee gosi na nwoke na nwoke ra abụrụkwanụ n'ọnụ. Na-ewetazi akụkọ ụwa tata n'isi njedebe, cheta na ị nwere ike nsonyere ụlọ mgbasa ozi anyị ABS TV ebe ọ bụ na ị nọ na mba ụwa n'akara ndị a na Facebook anyị nọ na ABS Radio Television, anyị nọkwazi na YouTube na ABS Television Ọka. Ị ga-enwetakwa anyị na Instagram na ABS Radio TV yana n'igwe webụsaịtị anyị www.absradiotv.com.
isiokwu n'akụkọ anyị kọrọ gị n'ụtụtụ a na mbụ ka anyị mere ka ịmata na gọvanọ Soludo etoola ndị ọrụ nkụzi nke Anambra ma kpọkwazịa oku maka ịdịwanye uchu n'ọrụ ha na-alụ. Iju mmiri bụ nke kwuru na o tojuru n'obodo dịgasị iche iche bụ nke nwere na kansụl ime obodo Ọgbaru. Gọọmenti etiti bụ ndị nke ga-agbaso usoro iwu maka ichekwaba ozi ụmụafọ ala anya bụ Naịjirịa ka o wee yie ife. Kapten Ibrahim Traore abụrụgo onye nke arọpụtara dịka onye isi ala nke mba Burkina Faso. Tupu anyị kwara ngwongwo anyị na-ekwu ozi anyị ji wee bịa, gọvanọ Chukwuma Soludo abịago n'ime steeti ya bụ Anambra maka iweta mgbanwe tọrọ atọ ime ka akụnụba anya n'ọnọdụ dị mma na ịkwado ihe ndị mbara ulu bụ nke enwere n'omenala Igbo ka anyị na ya nkwado n'ụzọ pụrụ iche maka otu osisi anaghịkwanụ emebe ọhịa. Ebe a ka akụkọ ụwa anyị kọrọ ọnụ, abụ m Onyekachukwu Ugochukwu na-asịzi gị deje daalụ maka isonyere anyị ka emesịanụ. Akụkọ ụwa na njikọta mgbasa ozi. ABS